Igbo dị mma Igbo njem ọnụ dịka anyị solo ka anyị jee zuo ike anyị echi ataga azụ amaka niile ebe aka na-eche anyị daalụ ana masị gị o daalụ niile kwa na-eme gịnị na-eche anyị ọ ka bụkwa Ada Jizọs Ifeọma Ọdụkwe mụ na Chidebere Ụgbọaja nọkọ ebe a wee mee gịnị wee na-akụnye nkwa iri akpụkpọ ihe a na-ekwu n'ụbọchị tata biko mana ọ bụrụ na ọkịta ka ị na-abata nsogbu adịrị biko ụmụ ife funarụrụ gị biko achọ nke eme gịnị were ukwu gị mee gịnị nye oche ka ị wee nụrụ ife anyị na-ekwu n'ụbọchị tata ife isiokwu anyị na-emetụ aka nata na-asị mgbake maọbụ anụkwaghị m na-adị n'etiti ụmụ ọgbalụ ọfụrụ ife anyị anara afụ bụ mbụ na mgbe nne nna ha na ndị nna nna ha na-anụ di na nwunye anyị anara afụ ya ma kịta gịnị ọ dịzi gịnị ebe niile ọ dị ka mmiri a na-aṅụzi aṅụ eziokwu ọ dị too much ka mmiri a na-aṅụ aṅụ anyị wee na-asị ka anyị tinye biko na ihe abụrụ ife eji mara ụmụ Igbo biko abụrụ omume eji wee ma gịnị mara anyị bụ ụmụ Igbo anyị wee na-asị kedu ihe na-ebute dịka ọ bụrụ na ọkịta ka ị na-abata dịka nwanne anyị nwoke Chidebe Ụgbọaja tụzasị na ihe na-ebute mgbe ụfọdụ enwere understanding na ihe na-ebutekwa ya bụ ego maọbụ ndị na-enwero nke na-akpọ tolerance ihe enwe ndidi maọbụ patience inwere ndidi maọbụ ịmakwaghị onye gịnị onye ị na-anụ dịka bifo anyị ejewe ezumike mana ụmụnne mkpọmkpọ ajụ nchọka njue kịta dịka ibe mara iwe ibo ndị na-eme ihe ejije ịnanya na nnọọ n'obodo anyị abụ n'etiti ụmụ Igbo ya fụka ndị na-eme ihe ejije anụmanụ n'ebe ori nnọọ ndị a na-akpọ celebrity nke ahụ bụ eziokwu ogene kpatara na ụdị ife dị otu a mgbake na-afụkarị n'etiti ha mgbe ọbụla anụ tata expend millions wee gịnị wee gbaa agbamakwụkwọ echi na-asị gị anụkwaghị ogene kpatara ọ dị mma nke mbụ dị mkpa na ekwuru mana isiokwu anyị na-ekwu abụghị ihe kwesịrị ikwu na otu mmemme ọ bụ ihe ọ bụ ka ihe karịrị akarị enwere ọtụtụ ihe kpatara ihe ji eme ịghọta na o nwere ndị bụ na ọ bụrụ gị na ha anọkọghị onwe ha na ha amakọghị onwe ha matee onwe ha aka o nwere ndị bụ na anụ di na nwunye for the wrong reasons onweghị onye na-anụ maka ịhụnanya a na-anụ ka anyị nụọ na oge ruo na ịnụ di ma ọ na ibe m anụchana ma ọ na onye a nwere ego ma ọ na nna ya bụ eze ma ọ na nwere ofu akụkọ nchọka nkọọlụ gị ihe igwe ga metụtara bụ n'ofu nwatakịrị anụmanụ ma mgbe ọ na-etonite ọnụ mebi ofere ka afọ 17 mgbe afọ 18 mana nnọọ mmadụ ezigbo mma nne na nna ewesị na-afụgo onye nwere ego na-agame gịnị ga-anụ ya mana gị wesị onye na-eruwe nne na nna ya anụ isi wee jebenụ mana tupu nwaanyị ọnụchana di ya wee baa ihe nke a na-akpọ mahadum university o weluzie ebe a wee fụ nnọọ fụ ụmụaka ibe enu ndị dị otu ọgbọ ya ha ncha niile ka nọ ịmago abalị otu anụ gbara nkụ na-enwere aṅụrị ihe owosi nne na nna ya na ya anụzikwa ọkụta ka esi wee mee gịnị gbaa anụkwaghị m anụ di na nwunye nke anụ ọ na-eme nne mana dịka ajụjụ ị jụrụ gbasara ndị na-eme ihe ejije ọ bụghị naanị ndị na-eme ihe ejije bụ ndị na-agba alụkwaghị m ndị dibịa bekee na-agba alụkwaghị m ndị ọkaikpe na-agba alụkwaghị m ndị nkụzi na-agba alụkwaghị m ihe eji ekwu maka nke ndị ejije bụ na ha bụ ndị na-eme ihe ejije ndị a na-anụ aha ha kuo ume onye ọbụla anụ ha zụọ agbamakwụkwọ akpụkpọ ụkwụ ọfụrụ onye ọbụla anụ maka ya ha mee isi staịlụ ọzọ onye ọbụla amara n'ihi na ha bụ ndị na-eme ihe ejije ha bụ ndị bụ na ha gafee asị na o nwere ndị gafere ọ bụghị na o nwere ihe mere mana kama ka ọ dị na ị ga-asị kene na ọ dịkwa ka ọkatụ njọ n'etiti ndị na-eme ihe ejije nke bụ na ihe ọbụla ha mere ndị a na-eme ihe ejije onye ọbụla na-anụ nnọọ maka ya mana ọ na-akatụ njọ na nke ha n'ihi na ha bụ ndị na-eme ihe ejije makwa na o tebeghị aka ebidoro mewe ihe ejije n'ala anyị ihe ejije bụ ihe ndị ọcha mewere kemgbe 1909 wee ma ndị maka ihe ejije na ọ gụnyere onye ọbụla ọ gụnyere ma ndị lụrụ di ma ndị okenye ma ndị ụmụaka ma ndị ntorobịa nke bụ na ọ bụkwaghị na ihe ejije bụ ọrụ ka ọ bụ etu mmadụ si arụ ọrụ n'ụlọ ọrụ ma ọ bụ ka mmadụ si eje akwụkwọ ma ọ na-eje afịa inwe shedi ndị ejije nwere na-arụ ya dịka ọrụ ha bụkwa na ọrụ bụ na ọ bụ ihe a gwara gị ka ị ga-eme ndị ụfọ agwa gị na ị ga-esusu ọnụ na o nwere nwoke ị ga-esusu ọnụ ị ga-esusu ọlụ gị ka ọ bụ ifugo
ndị ụfọ asị gị na a ga-anọkwa ebe a na-ese ihe onyonyo ihe ejije ahụ na a ga-anọ ya otu ọnwa maọbụ ọnwa abụọ. Ndị ọcha nwechara mgbe ha na-anọ ọnwa isii ebe a na-eme ka o wee metie ọfụma. Mana ọ bụghị omenala anyị. Nwoke nụrụ nwaanyị tụmadị ndị Igbo ihe ọ chọrọ nwaanyị ọ nụtaghị nwaanyị ka ọ nọrọ na nwoke chọrọ ọ lọta kpọọ bịa Dris ọpụta ọ chọghị onye ọ ga-agba ọkpọ asị na o jele ihe ejije na o jere go Asaba na ọkwa titi ruo ọnwa ọzọ mba aha eme ya eme na ọ ya na ndị a niile na ndị mere isi ha rasta na ọfụ ya akwa na-edene n'ihe ejije ahụ ebe o jie jidie na ya amakụọ mba ihe ọnwụnye ya bụ ihe asị na anaghị eme ifugie so na ọ so na ihe na-akpati ya. O nwere ife nchọ ka njọ so ife na-ekwukịta na their life nke a na-akpọ make believe. Ihe niile anyị na-afụ ebe abụrụkwa nke ome gịnị ka ọ dị mana keluzi kpatalụ ị na-asịzi m na onye nụrụ di nwoke nụrụ di ma nwaanyị nụrụ di na o kwesịrị ịba ife ejije ọ na o kwesịrị ime ife dị otu a. Ọ ga-agba mbọ ihe mbụ ọ ga-emewe ịgba mbọ hụ na nwoke maọbụ nwaanyị ọbụla ọ na-anụ bụ onye ga-aghọta ụdị ọrụ ọ na-alụ mara na nekwe ihe abụ ọrụ nwunye maọbụ ọrụ die o were ntụkwasị obi sorie n'ihi na akwụkwọ nsọ si na ebe ịhụnanya dị na-enwekweghị anaghị eme ihu anwụrụ nwa. There's no jealousy. Love is not jealous dịka bekee si ekwu ọ ife dị na ya so na ihu o nwekwara ụfọdụ ndị na-eme ihe ejije na-alụ di na nwunye kemgbe afọ ihe karịrị afọ 20 maọbụ 3 ọ bụ ya anyị nwere Joke Silva na die Olu Jacobs anyị nwekwara Ọmọtala Jalade nke anyị bụ Chioma Chukwuka ndị ọfụrụ maọbụ Dakore na die ka nọkwa ọ bụ ndị ghọtara onwe ha bụkwa ndị mma na ihe ejije bụ ejije nke nọ n'ụlọ bụ nke nọ n'ụlọ ọ bụghị enweghị ihe ọ bụghị ihe eji Igbo n'onwe ndị na-abụ ịmana ihe ejije anụnwa ụfọdụ mgbe ụfọdụ ife a na-akpọ fame ma aka ihe a na-akpọ dị atụgharị ya n'ọnụ ndị Igbo anyị ịma mmadụ onye ama ịma gị n'oke ọra ịmana onwe ndị ọ na-aba n'obolo mana ọ bazie gị n'obolo onye amasị na ya bụ nwaanyị na okenọlụ nwere nwaanyị nwere okenọlụ ya nwoke abụrụkwa maka nwaanyị ka anyị na-ekwu sọsọ nwaanyị ka anyị na-ekwu ma nwoke ma gịnị ma nwaanyị nwere oke ọlụ ya nwoke ma gịnị o nwere oke n'ọlụ ya. Ana m asịkwa n'uche nke m na-asị na nwoke ịmata oke n'ọlụ ya n'ezinụlọ nwaanyị amata oke n'ọlụ ya n'ezinụlọ. Ị na-eme ihe ejije ị na-eme biznes ị na-alụ ọlụ ị na-alụ na bank na ihe dị mkpa dịka nwanne anyị nwoke kwụsị ka nwoke onye ọbụla mee gịnị mata ihe bụ ọnọdụ ya na gịnị n'ezinụlọ n'ihi na ịmata ọnọdụ gị dịka nwaanyị ma ị na-eme ihe ejije ijecha ihe ejije mee gịnị ịsọpụrụ di gị ịbata n'ụlọ ị na-eme biznes ijechakwa ịlụcha ọrụ ịbata mana okenọlụ gị ma gịnị ịnekọta di gị na ụmụaka gị ịnekọta ha ị na-alụ na bank ị mara ka isi alụ ọrụ ka ị ma gịnị nekọta ezinụlọ gị mata na onye ọbụla nke ị na-anụ ka ọ bụrụ onye na-fụlụ ihe ị na-eme gịnị n'anya na-akwado gị ọ ya ga na-akwado gị ọ bụghị ya ọ gaghị na-anapụ gị anapụ ọ ga na-akwado gị akwado ma ọ bụrụ nke gị nke bụ na ọ dị mkpa. Ọzọ bụ dịka ibie bụ na ndị a na-eme ihe ejije ọ bụghị ihu nwoke taa echi ọ sị gị na ya ga-alụ gị makpụ ị na-alụ di ọ bụghị ka ị ga-ache si ya chere biko cherenụ ka ịma ihe ịmara ụdị onye mbụ maka o nwere ụmụ nwoke ya afụ nwaanyị bịa nụrụ ya na ha afụ nwaanyị na-eme gara dị soshal bekee na-akpọ ya nwaanyị dị soshal ozugbo ọ na-anụ nwaanyị ahụ ọ chọghị ka o kpee onye ọbụla n'aka ọ chọghị ka ọ makụọ onye ọbụla ọ chọghị ka o kelee onye ọbụla ọ bịawa ihe ọ hụrụ n'anya n'ebe nwaanyị ahụ nọ ọkwa ihe mbụ ihe ọ hụrụ wee hụ nwaanyị ahụ n'anya unu nwoke dị very jealous nwoke jide nụrụ nwaanyị mgbe ị na-anụ ya ọ na-eje ọlụ na-eme ihe ejije na-eje afịa okekwacha ojewe afịa okekwacha oje afịa jichapụta ịnụbatazie n'ụlọ isi anyị nwere ebe o jere ma cherekwa gbaa ji m ebe ahụ anyị na-echighata azụ ọ bụ na anyị chighata azụ ka anyị wee gwazie unu biko ndụmọdụ gbasara ihe anyị na-ekwu maka n'ụbọchị enwekwa n'ebe ijere ọ ka bụkwa ụtụtụ ọma na n'isi mbido anyị na-echighata